Kedu ihe bụ ọgọ? Asị m kwuo maọbụ nkọwa n'uche nke m na nghọta nke m. Ọgọ bụ ihe ahụ i mere mmadụ, ihe ahụ i mere mmadụ, onye ahụ atụbaghị anya ya, maọbụ ihe ahụ i lere na ị ga-emenwuru mmadụ ihe a, ị ga-anapụtanwu mmadụ n'ọnọdụ a, ị ga-enyenwu mmadụ ihe, maọbụ n'ego, maọbụ na ewulele nwa mmadụ zụọ ya n'akwụkwọ, maọbụ ya awụ ihe ị nwere ike imenwuru mmadụ ọgbagbejuo ya anya, ya awụ onye ahụ atụbaghị anya na ị ga-emere ọdịka ihe dị ya from nowhere, even if from somewhere, ọ tụbaghị anya na ị ga-emenwuru ya ụdịka ihe dị ọna, ife ahụ erie ya asaa n'anya, gbagbejuo ya anya, ọ dị surprise, na-atụbaghịkwa n'anya na o nwere ihe ọ ga-akwụghachi gị. Ama m na aghọta ihe m na-ekọwa, ama m na-esonyere m. Asị m ọgọ bụ ihe ahụ i mere mmadụ, ihe ọma ahụ i mere mmadụ, oju ya afọ, ọ bụgo ori na oju ya, ihe ahụ i mere mmadụ, ọ sị gị deme daalụ, na-atụbaghị anya na o nwere ihe ọ ga-enye gị na nkwụghachi, maọbụ na-atụbaghị anya na ị ga-emere ihe a ka iji a wee nara ya ihe a. Ọ ya bụ ọgọ. Ọnụ nghọta, ana m ekwukwa ka mmadụ, ọgọ bụ ihe ahụ i mere mmadụ, ihe ọma ahụ i mere mmadụ, na-atụbaghị anya ya na ị ga-emere ihe dị ona, onye ahụ atụbaghị anya ya na mmadụ ga-emere ihe dị ona, i mere ya ahụ na-elebaghị anya, ma ọ na-enwebeghị olileanya na o nwere ihe ọ ga-eji wee kwụghachi gị ụdị a maọbụ n'ụdị nke ọzọ, maọbụ ka i mere ihe a wee ji ikpuchie gị, mere ihe a wee pretend ya wee nara ihe ọzọ. Ọ ya bụ ọgọ.